akụọla kpọmkwem elekere 7 nke ụtụtụ n'ụlọ mgbasa Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya darara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Fraịde abalị 28 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Niger tọrọ ọtụtụ ndị ọrụ ugbo gbafuo. Ị ga-anọrọkwa n'otu onye uwe ojii na steeti Katsina abịala binye aka n'akwụkwọ ma buru egbe ndị uwe ojii gbafuo. Ị ga-anọrọkwa na ndị agha ewegharala ọkwa ọchịchị mba Guinea Bissau ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. Ndị uwe ojii steeti Katsina ekwupụtala nwa amadi aha ya bụ Ahmed Toko dịka onye a na-achọ achọ dịka ọ bịara binyecha aka na akwụkwọ ma bụrụ egbe ndị uwe ojii wee larie. Dịka nwa amadi akụkọ gbasatara nchekwa doro anya aha ya bụ Zagazula Makama si wee kọrọ ọhaneze site n'ọnụ ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee. O kwuru na ya bụ onye uwe ojii aha ya bụ Ahmed Tuko bụ onye ezigara na ngalaba ụlọọrụ ndị uwe ojii dị na Dan Musa Division nke steeti Katsina bịara nnọọ ọrụ na abalị 23 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya dịka ọ kwuru nnọọ elekere 6 bịa binye aka n'akwụkwọ ma buru egbe AK-47 na kemgbe esi ahụ ruo taa ahụghị ya nke eji ahụ ya bụ egbe AK-47. Ya bụ Zagazola Makama gara n'ihu wee kọwaa na mbọ niile agbara ịchọta nwa amadi a amịtaghị mkpụrụ ọbụla. Ọ gakwara n'ihu ma kwuo na ka ọ dị ndị uwe ojii nọ n'ugbu a na-agbakeri ala ịhụ na achọtara ya bụ nwa amadi a ahụrụ na achọtara ya bụ onye uwe ojii a na-efu efu ma napụta ya bụ egbe AK-47 o ji wee larie. Aka ndị uwe ojii akparala mmadụ abụọ na steeti Ondo maka iji mma magbuo otu onye uwe ojii ọwọ ozu ya dọrọ. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ondo bụ nwa amadi aha ya bụ Ayenlade Olayinka bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Olayinka kọwara na amagburu onye uwe ojii a dịka ọ na-arụ ọrụ ya n'obodo Arakali dị na Akure bisi steeti Ondo bụ ebe ndị uwe ojii zigara ya ọrụ. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ondo gara n'ihu kọwaa na ya bụ mmadụ abụọ a nwụchiri gụnyere Shina Jacob dị afọ 25 bụ 25 years na Felix Olalekon dị afọ 32 bụ 32 years. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ondo gara n'ihu kwuo na emecharala mmadụ abụọ a nnyocha niile a na-eme ha na a ga-adọkpụrụ ha gaa ụlọ ikpe ozugbo. Otu pati APC na steeti Lagos eburula abụ ekele ha ka gịnị bugara onye isi ala Tinubu maka mkpupụta o kwupụtara ọnọdụ gbatagbata bụ state of emergency n'okwu gbasatara nchekwa ala anyị bụ Naịjirịa. Ya bụ otu pati APC na steeti Lagos kwuru na mkpupụta onye isi ala Tinubu kwupụtara ọnọdụ gbatagbata bụ state of emergency n'okwu gbasatara nchekwa ala anyị bụ iji gosi ịdị uchu ya na ịtụtegharị nchekwa ala anyị bụ Naịjirịa. Ha kelakwara onye isi ala Tinubu na nnabata ọ nabatara ka ndị uwe ojii ala anyị were kwuo ndị uwe ojii dị puku 20 bụ 20,000 n'ọrụ ndị uwe ojii ala anyị. Ya bụ otu pati APC na steeti Lagos gosipụtara olileanya na ntụpụ ụkwụ a onye isi ala Tinubu tụpụrụ n'okwu gbasatara nchekwa ala anyị ga-amịta mkpọrọ dị mma. Akụkọ a nụrụ ekwuola na ndị okpebe bandit awakpuola otu obodo ama dịka Paleta
bụ nke dị na Ngọnwa Kawo nke kansụl ime obodo Shiroro nke steeti Niger tọrọ ndị ọrụ ugbo mmadụ 54 tinyere ụmụ nwaanyị 4 dị ime na ụmụaka. Ya bụ akụkọ a nụrụ kwuru na njinji a jiri dịka ọ kụrụ elekere mbụ nke ehihie ụbọchị Wenezdee nwanne echi gara aga. Anya hụrụ maka ọ kọwara ọhaneze na ya bụ ndị ọkpa egbe banditi a wakpuru ya bụ obodo bido gbawa egbe aghara aghara tupu ha atọrọ ndị a ma larie. Mana ka ọ dị, onye oti mkpu ya bụ ndị uwe ojii steeti Niger bụ nwa amadi aha ya bụ SP Wasiu Abiodun apụtala ma kwuo na ọ bụ eziokwu na atọrọla ndị mmadụ na ya bụ steeti Niger, mana kama ihe ha tọrọla bụ mmadụ 10. Ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Niger gara n'ihu wee kwuo na ka ọ dị anụ ugbu a na-agbakeri ala ịhụ na azọpụtara ndị a atọrọla atọrọ. Akụkọ a nụrụ ekwuola na ndị ọkpa egbe bandit atọrọla obere nwatakịrị nwoke dị afọ 16 bụ 16 years ma tọrọkpuo ụmụ nwaanyị 6 n'otu obodo ọwa ma dịka Gidambijimi bụ nke dị na Wọdụ Kawo nke kansụl ime obodo Buhari nke isi obodo anyị bụ Abuja. Ọ bụ otu onye ọwụ si na ya bụ Wọdụ Kawo bụ ya mere ka ndị nta akụkọ mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee. Nwa amadi a kọwara na ndị ọkpa egbe bandit a buchie egbe AK-47 wakpo ụlọ abụọ dị na ya bụ Wọdụ Kawo n'abalị bido gbawa egbe ayara ayara ma tọrọ ndị a rie mbọmbọ ọsọ. Ya bụ nwa amadi a gara n'ihu kọrọ ndị nta akụkọ na ndị ọrụ nchekwa vigilanti dị na ya bụ Wọdụ Kawo nwara ike ha igbochi ndị a ịtọrọ ụmụaka ndị a ma na-eji ole nne gị kọkọrọrọ m dịka ndị ọkpa egbe bandit a gosiri ha nkarị. Nwa amadi a gara n'ihu kwuo na nke a eme na ka ndị niile bi na ya bụ Wọdụ Kawo nọrọzie n'oke ụjọ. Ndị uwe ojii steeti Ogun apụtala ma kọwaa ya dịka okpokpo asị bụ ihe onyonyo vidiyo ahụ na-efegharị n'ọdọ nzirịta ozi soshal midia bụ nke gosiri ebe ndị oyi ọha egwu terọrist na-eyi egwu ịwakpo obodo na mahadum ndị enwere na steeti Ogun. Na akwụkwọ ozi ya bụ ndị uwe ojii steeti Ogun wepụtara ọhaneze n'ụbọchị Tọzdee ụnyaahụ, ha kọwara ya bụ ihe onyonyo vidiyo dịka nke si na AI wee nweta. Ha gwara ndị niile bi na ya bụ steeti Ogun ka ha dere ji ma zeere ifesa akụkọ ụgha. Ya bụ ndị uwe ojii steeti Ogun gakwara n'ihu gwa ndị niile bi na steeti Ogun ka ha gbalịa na-atụpinye ndị uwe ojii steeti Ogun n'azụ menwere ala ka ha si wee hụ ije ọbụla na-edoghị ha anya na gburugburu ha. Okporo ụzọ dịgasị iche iche enwere na mba Guinea Bissau atọgbọrọla chako ka ebe a gbara ọsọ dịka ndị agha mba ahụ bịara weghara ọkwa ọchịchị ya bụ mba Guinea Bissau ma nwụchie onye isi ala mba ahụ bụ Umaru Sisoko Embalo. Ihe onyonyo ahụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia gosiri ebe ndị agha bụ ụgbọala na-agbagharị na gburugburu ụlọ ọrụ onye isi ala mba ahụ dị na Bissau bụ ebe ụzụ egbe nọkpụọ akpụlakpụ n'ụbọchị gara aga. Ka ọ dị, ya bụ ndị agha mba Guinea Bissau apụtala kwuo na ha ewegharala ọkwa ọchịchị onye isi ala mba ahụ ma kwụsịgode ntụliaka elu onye isi ala na mba ahụ bụ nke ọtụtụ ndị mmadụ tọrọ anya na onye isi ala mba ahụ bụ Umaru Sisoko Embalo ga-enweta ha mmeri na ya. Akụkọ a nụrụpụrụ na ihe kpalitechara iwe ndị agha ya bụ mba Guinea Bissau mere ha ji weghara ọkwa ọchịchị mba ahụ bụ maka na onye isi ala mba ahụ bụ Umaru Embalo na onye nke kacha ama ya aka n'ihu na ntụliaka elu onye isi ala emere na mba ahụ pụtara kwupụta onwe ha dịka ndị nwetara mmeri na ya bụ ntụliaka elu onye isi ala mba ahụ, na-agbanyeghị n'otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu mba ahụ apụtabeghị mee ka ndị mmadụ mara onye nwetara mmeri na ya bụ ntụliaka elu. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na enweela mweghara ọkwa ọchịchị n'ike bụ coup na ya bụ mba Guinea Bissau ugboro 4 kemgbe ya bụ mba nwerichara onwe ya site n'aka mba Portugal n'afọ 1974 gara aga. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ sewụsa ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Niger tọrọ ọtụtụ ndị ọrụ ugbo gbafuo. Anyị mekwara ka ị nụrụ na otu onye uwe ojii na steeti Katsina abịala binye aka n'akpụkpọ ma buru egbe ndị uwe ojii gbafuo.
anyị mekwara ka o doo gị anya na ndị agha ewegharala ọkwa ọchịchị mba Guinea Bissau. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo. Clara, good morning. Uche, good morning. How are you? I'm fine, thank you. Ị ṅụkwara akamụ n'ụtụtụ ka ọ tii ka ị ṅụrụ? Biko, hiti mega m. Kiriri ya ụjala ịwa akpụ. Hiti mere m dịka ya uja. Hiti mega m enweghị ihe. Are you denying the fact na ị na-eri akpụ? Ana m eri akpụ rite ya ọfụma. So olee ihe mere iji deny? Matụsị gị na ọwụ na ihe m riri Akpụ dị innocent ka ị na-edeny. Enwe mgbe m deny si ana m eri akpụ. M sị gị na eri m ya this morning. You be bold. I'm very much bold. Chikwu ya ga-ekụ aka n'obi na eji m eri akpụ. Eji m eri akpụ. Hit chest gị. Ihe pride. Ihe pride. Eji m elu akpụ. Ụdị iri ya ji m elu elu. Gị na-eme ya ka ọ bụ ihe ihere. Uche, don't do now. You don't start now. Kwuo na ị na-eri akpụ ga-ekụ aka n'obi kwuo na ị na-eri akpụ. Akwọla m aka Not na. only you. Mụnwa ji eri. Clara, eji m eri ya. Not only you. I dey do as if na batin. Gwakwiga na iji eri ya ụjala Dịka ya uja. Hey. Clara nwere every week ị na-anaghị eri akpụ. Every day. Iji eri every day. Ọ bụ na ya ụja now. What do you mean? Ndekwa nke uja. Ọ bụ ihe na-eri mgbe ọbụla. Ọ bụ ihe na-eri mgbe ọbụla. Nke uja. Be proud. Ichikwu na iji eri akpụ, you hit yourself on the Ana m chest. eri akpụ. Na-eme ka akpụ bụ ihe ọjọọ. Akpụ bụ ihe onye hụrụ akpụ n'ọchịchị Tinubu alaferela. Uche, eji m eri akpụ. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ya bụrụ ma anyị lọghachie anyị arazie ya bụ ụdara ka ọ dị dadara.